Afa m bụ Chioma Chijioke Anosike. Awụ m onye Mbanọ nke dị n'ime Imo Steeti. Aga m akwụkwọ mahadum a na-akpọ Nekede Polytechnic n'Imo Steeti. Ezinụlọ m, mụ awụ nke nta, nke ntakịrị. Anyị dị asaa. Mụ awụ nke ntakịrị. Tupu wee ruo oge m lụrụ di, mụ na di m bi. Ihe gbasara ihe onyonyo m ya na ihe gbasara ezinụlọ m, ama asị na awụ m onye a gọziri agọzi nyere nke ahụ, maka na onye m lụrụ wụ onye isi ya, and ya nwa na onwe ya ghọtara ihe nọ na ihe gbasara onyonyo. Ya mere ọ na-enyere m aka nke ukwuu. Ana m enwe ihe mgbu gbasara ya maka na ọ na-enyere m aka. Anyị na-eme, anyị rụsị ọrụ bata, o nyerekwa m aka, mụ na ya eme ihe dị n'ụlọ mgbe ụfọdụ, ọ bụrụkwa oge niile. Ihe m gụrụ n'akwụkwọ na Nekede wụ Mass Comm, ndị na-agụ, ndị na-akọwa akụkọ ụwa. Oke agụsịrị m ya wee chee na ọ dịkwa ka ihe onyonyo a ọ ya bara m uru karịsịa. Ọ bụrụ na nke ahụ ga-abakwa uru, mana ọ bụrụ na m awụrọ onye na-eme ihe onyonyo, ama akakwa wụrụkwa onye na-apụta na ihe onyonyo, maka na ihe m gụrụ n'akwụkwọ ka a na-akpọ Mass Comm. Ihe gbasara erimeri nke nka fụcha n'anya wụ nke a na-akpọ ụkwa. Afụka m ya n'anya karịsịa ihe niile. Otu esi akwadokwa n'ihe gbasara ụkwa ahụ, ọwụ mmadụ niile ma ya, mana ọ rarọkwa arụ. Iweta ya, ịghọchasịa ya, itinye ya n'ite, ọgbọ gbọọ gbọọ, ịfụ na ọ gbọwago gbọọ ọfụma, iti mmanụ nri, iti ya mmanụ nri, i werezie obere akanwụ tee ya n'ime ka o nwere ike nyere gị aka ya ọsịsọ tupu i wee tinyezie ihe ndị ọzọ nọ n'ime. Otu a ka esi akwado ihe erimeri a bụ ụkwa, maka na mụnwa fụrụ ya n'anya karịa nke ukwuu. Ọ na nwa ohere ebe m na ebe na-agụ m agụrụ m na-aga ezu ike wụ ebe a na-egwu mmiri. Ebe a ka m na-aga were nweta onwe m, zuo ike, gwuo mmiri, isi ewee daa m jii. Ebe a ka m na-aga anọ kamgbe kamgbe. Ee, ihe m chọkwa ịgwa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị nke nọ n'ezi, ọkarịsịa ndị nke na-atụwa anya ịbata na ihe gbasara onyonyo anya, nwanne m na nwanna m, ọ dịkwa mma, mana ọ wụrọkwa obere ọrụ nọ na ya. Mana ihe m chọrọ ịgwa unu wụ ka ị kawa anya, chekwuwe na Chukwu, na-emesi ihe ọbụla ị na-eme ike, tụkwasị obi gị na Chineke. Chukwu ga-enyere gị aka. Ihe gbasara onyonyo ọ na ị chọrọ ibido ya, ị ga-ebido ya, Chukwu ga-enyerekwa gị aka. Iwe na ọnọdụ m nọ gbasara ihe onyonyo a, ị ga-enweta ya. Ụmụnne m ndị na-elele isi mbido, gbadokwa n'anya na-elele isi mbido, maka na isi mbido amaka. Unu agakwala ebe ọzọ, na-elele na isi mbido. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Adaọma Chioma Chijioke Anosike.